ana agwa ọgwụ Igbo maka enwe shrine be gị ma ga na-echuba akwa ka na-echu mmiri na-eji anara ọgwụ ka ọ chọrọ ya ma ha ma ga na-echuba akwa ka na-echu mmiri iwere abalị bịa iwere ụtụtụ laa. So ka nche owu na ebe agba m egbe arụ niile a bịa mgbọ ka ịjụ astori onye eze ndị ọkọ ọtụ ma ama aka anasigo n'ala ndị ọkọ ọtụ malụ m aka mmiri elisigo ha ife si na ha bụ dike n'ọgwụ ma ama aka mmiri elisigo ha ọ bụrụzi ofeke pụta na Facebook a na-etoghị carry on talk to them, expose him, you are the man, you are the woman, fight him. Onye eze abụrụkwa ndị a na fight. The Onye Eze Jesus, if I may advise you, lakpuo achọzi na trending, achọzi na relevance, ebe relevance adịrọ. Ị na heko na-etu ọnụ agbara gị ọnụ igbe 30. Ya ha na-agba gị na-agụ a na-agba gị egbe na-agụ gbagide gị nnọọ egote nnọọ 30 agba gị ịbụ nnọọ 2 pack 5 shots apịara gị you took and smile nye ịghọrọ 2 pack agbara gị nnọọ egbe nnọọ 30 ịghọrọcha mgbọ gị wa mana ọdọkaụtụ ụmụazị gbara n'elu ka agịrị nọkaụtụ gara gị si na agbara gị egbe. Onye eze abụrụkwa onye a na fight. Onye eze abụrụkwa anya jụkwa ebe nsi wee bịa abụrụkwa m fake dibia abụrụkwa m fake prophet ọkwa ya mee nji emelụ nke m national kama na ụwa achọrọ eziokwu. People don't want the truth. Ana m emerụ nke m national without packaging. Abụrụ m enwe m ego ịmata anyị n'ebe m na-afụ mmadụ ma ọ bụ mee ife niile a ihe niile a bụ otu ahụ n'ezi ihe niile a bụ nonsense. Iwe niile a bụ nonsense. Na ka ngosi gị ebe agba me arụ m niile agbara m egbe na ya egbe niile agba m na ya si n'aka hapụ o si n'aka hapụ. I'm telling you the gospel truth. Six assassination bịa gbakọtara egbe ekwezi aba emnya ọbara jumarụ mana mgbe egbe amara ebe o si apụ ọ ka atọ ụtụtụ bụzi jee jụọ ese na Crown Hospital. If I'm lying, go to Crown Hospital mkpọ ebe a ka ebu anyị wee jee wuti ndị memba m agba egbe ndị memba m mgbọtụrụ mgbe a karị 30 ma eyie childhood eyie nwa dị 1 year mgbọtụ n'isi ewepụtara ya n'ụlọ ọgwụ. Jee jụọ ese onye eze abụrụ why are you calling me anyway? That's number one. Oh, I like that because number chairman for Nanya, but I can never hide my work because of Ndi Ala and Ndi Agwu Facebook. Quite all right. Well, kwechi offer ni na able to na Facebook abụrụ offer even in a boy see keleke. The men offer ade tie na ade chua na net. Ke onye bụ icho ike gị na net makwa na ọfọ bụ ike nwoke ịkparị original dibịa nwere ife ịkparị anyị ịma mgbanara 1 year ịkparị onye bụ mmụọ ai maka chuka ịkparị onye bụ mmụọ na net ịma mgbanarị 1 year ife oti ga-eti otu a ka ọ dị m hapụzi anụ dị mata unu ga-ama na m ebu mmụọ mana m eburu mmụọ ịkparịa m mana aka m dị ọcha ebe ị nọ ma emejọrọ gị na-asịrị mmadụ ka ole ka iji wee kpalị m ka ị wee bụrụ ezigbo mmadụ ka m wee bụrụ ajọ mmadụ 1 year 6 months ife oti ga-eti ebe a ka ị ga-anọ ma na mụ bụ mmụọ eziokwu na-enye ebe a ka egbe si wee pụ ebe a ka mgbo si wee pụ na-enye ife a mgbe egbe agba m o ka m pak ya mụta metụrụ ya ihe a mgbe egbe na-enye ebe a ihe a mgbe egbe dị ya ihe egbe agba na-arụ a 2009 m bidoro ọlụ a ọ bụrụ tata ka ebube onye eze ahịa ọ ma ka ndị si ọga bịa na mkpọ unu bịa jụọ ese n'ụtụtụ ebukọrọ ndị memba m egbe tụ jebe na Crown Hospital. That year I can never forget it. Ihe a bụ ebe mgbara agba m na-arụ si apụ ọ dị ndị mmadụ wonder
Ndị ori bịa igbe egbe gbakata egbe gbaba ọsọ. Ha gbakata egbe bulu egbe pịba ma apịba n'arụ. Mgbọ niile ha ji bụ egbe ha pịa bụ ka ha ji wee pịa ji n'aka aka n'ime na ya. Egbe ha gba ka ha ji wee pịa ji na m aka n'ime. Ha agbakọtazi ya abụọ kwara papịazịa m egbe apịba. N'enya aka abụ egbe ka eji wee pịa ji ya n'ime. Ha afta ka agbakọta m egbe. Bịa mgbe ọbịa jụ ese. I can never fake my work. Fake my work ka onye politics wee fụ m n'anya. Okay, if you don't want to give me money, get away. I'm not Abramum ndị a na-eje n'ụlọ. I can never beg anybody for anything. Arobina agụ nna ife anọ n'ọfịa ebe akwa na-enye m ife n'eli. Eze Jesus, choose date, time and venue. Kanje na zone 9 ka ogene. Kanje na Okozo SARS. Ka anyị kpaa with ndị amị na ndị polisi. A sign no date warrant gị. Anara hafu AK-47. Tụkwasa gị gbaa gị eja ofu mgba. Agba gị ofu mgba gbajọ. Onye eze were gbaa agbagbuo m. Ị na-etuso ọnụ bọsọ ụmụazị ya gbagbo na asịbe justice for onye eze, justice for onye eze, justice for onye eze, justice for onye eze. Ị na-etuso ọnụ na agbara gị egbe. Obodo adịrọ mma. Everything abụrụ content because afụgo m na ị na-eko eko. Onye Jizọs ị na-eko eko. You are just going mental every day by day. Ị na-achọ relevance ka a na-asịkwa nnọọ na ịbụ eze ọka ome. Yochaka mgbapụ oge afọ so ị na nnọọ ha enwe ọgwụ egbe ma gbagha egbe tata with members gị ma nwa bụrụ ọfụ agba nnọọ egbe nnọọ ọ bụrụ nnọọ Jizọs gị nnọọ ya abịa nnọọ bịa zụọ ka ndị mmadụ nnọọ. A na-agwa ọgwụ egbe ma ga-enwe shrine be gị ma ga na-echube akwa ka a na-echu mmiri na-eji anara ọgwụ ka ọ chọrọ ya ma ha ma ga na-echube akwa ka a na-echu mmiri iwere abalị bịa iwere ụtụtụ laa ị bịara anara ọgwụ. Egwu mara ndị mmadụ ihe mere ji wee chụọ gị na brothers ndị brotherhood maka gịnị ha amaghị ebe ịkwụ akwụ. Ịbịara otu nara ha ọgwụ iji ihe ahịa gbachara anyị gị si ị na-eme Jizọs n'elu ka Jizọs ala erure ihe ịgbakporo ụlọ ụka tie prezara na eti mmadụ eti haleluya confusing everybody. Ebe ụsọ enwe m iwe abụrụ na ị na-eme ụka gị na-enwe m iwe ọ naghị enwe m iwe na ị na-egwu ndị mmadụ wenyo ọ naghị enwe m iwe na ị na-eme ọjọbọ mana ị na-enwe m iwe bụ ije zuo ọkpa na dibịa ị nara ha ọgwụ n'ụtụ oru na mgbede itinye night vigil ka ọ ga tinye n'aha Jizọs. Ị na-eghe eko a na-akụrụ gị aka agbara gị nnọọ ọnụ egbe nnọọ taatị egugide nnọọ kọchachachacha jebe n'ụlọ ọgwụ. Ị na-eghe eko vidiyo ekpere nnọọ ka vidiyo a kịta ikoro ituru ọnụ a ka ọ ghara ịbụ ụmụazị ya aka. Obodo adịrọ mma everybody na-akpanwu onwe akpanwu ibi ma dibịa ndị eze agụ na ndị Enugu Ezike ji chọọ ezigbo ọgwụ adịghị etukọ ọnụ. Goto Enugu Ezike goto eze agụ ka ịfụ ọgwụ n'anya gị na-abụ goto Abakaliki goto eza ka ị nene ọgwụ n'anya gị na-abụ. All those dibias they don't make mouth. I have never seen them on social media. Oleze nwe onye ha rụrụ ọrụ isizi ebe a jebezie jụrụzie ese nya dibịa ha bụ ahịa mara okoro. Go and ask ndị eze agụ na ndị Enugu Ezike ndị na-ata ọgwụ ata ha na-etu ọnụ. I have never seen them on social media. They are always minding their lane, minding their business. Ha na-ebupụta onwe ha because they believe na ọgwụ na-arụ ọrụ adapụtara Facebook. Ọgwụ na-arụ ọrụ adị agba na ihu anwụ. Ị na ha ikogide gota ụmụazị adịtere gị leta na-agata utu ọfụ ọnụ egbe mgbe ahụ etibe justice for onye eze, justice for onye eze, justice for onye eze. Biko na Igbo ga-ewurufu onwe anyị n'anya. Ị na ha eko ebe ụbọchị ụmụazị ya ha wakpọghị na-agata afọ ihe onye nwere ọgwụ egbe turu bịa ma bụrụ ka ị bịa gwa ha ebe ị gwọtara dị ọgwụ egbe ha eji na-arụ ọrụ. Mgbe ahụ itinye mkpọrọ agwa kọntent ka m na-eme agwa kọntent njọs na-egwe ka m nwere achọ kọstọma agwa kọntent ka m na-eme ajọs na-egwe m nwere relevans ka m nwere chọ kọntent. Ị na ha eko mụnwa you and I mana ị na-eme kọntent na ịjọs nọ na-achọ ka ikwu okwu nnọọ ka ị wee draw fans ọzọ kọta ndị mana abịa detebere gị akwụkwọ. Ihe njikwa egwu ihe agata bụ na okwu nnarị ka okwu ama maka mgbe ọ ga-esu mmadụ nwekwara anwụ etikwara justice for onye eze because na jee jụọ ese ndị na-eturu ọnụ ọgwụ tụcha ọnụ ọgwụ a na-enwerịrị one thing or the other. Traya ụmụazị obi adịrọ ha mma a ga-abịarịrị idetara gị agwa traya ya ma na ọgwụ anyị nwere turu gbagodogo ofu ọnụ egbe na mba ọba ka ma na ọ ga-aba jekwa jee jụọ ese ị na ha eko
ka egbe egbu ka ọnụ egbe na-egbu ha anịnị 2 by 2 na-egbukwa mmadụ. Ị na ha eko na egbe na ịbụ nnọọ ka ọ nọ n'egbe maka a na-echube ụmụ dibịa kemgbe eji chụcha gị na brotherhood nke Akwa Okuko nye gị ọsọ. Onwezi onye na-agwọtawuru gị ọgwụ, nwezi onye ị na-eji agwọrọ ọgwụ n'aka, nwezi onye na-agwa ego ọgwụ, because ọgwụ niile ha na-agwa ego onye ọbụla ebutere ọgụ ọgwụ. You are the main reason why ndị dibịa ji ekwu sị na ndị pastọ na-abịa were ọgwụ n'aka, because ị nwere onye pastọ kpọọ onye prọfet, so true ị na-abịa were ọgwụ. You are the main reason why ndị dibịa ji eko na ha na ndị pastọ na-abịa were ọgwụ n'aka. Onye Eze Jizọs ekwekwara ka nta gị ka ji ka nta gị ka karakas. Ncheta gị taa gị ka karakas, go asa ya go and asa ya mma ata gị ka karakas. Ogwefere ya name ime apụtazi kuo ume na Facebook, ime kuzi ume, ime akwazi ụkwara eke na Facebook. Go and take care of ụmụ ejima Chineke nyere gị ịjụrụ ajụ. Na ọmarịcha nwa Chineke nyere gị pino pino iji eko, fine and good, nwa dị okay, go and take care of that girl. It is na nwa na danger. It is na nwa na danger. Na pino pino Chineke nyere gị na ụmụ ejima Chineke nyere gị, take care of that children and the mother. Ị na ha ekutere nwe problem, bụ sị ha ekute kịta ọ bụrụ ngwa ga-emere na-emere na ụmụ ejima ka emere na-emere ya ndị ba.